Anyị kwenyere na nwaanyị nọ n'ọmụgwọ kpaa gị isi ntutu gị na-eme gịnị dafụsịa ọ na ntutu na-eme obere nwa ị nwere ike imeta akwa a strand of clothes ma ọ bụrụ ndị si bekee ka etu akwa dị ifula ị nwere ike imeta akwa etu ọ dị kịta tụkwasị nwatakịrị aha na isi ọ bụrụ na ị nọrọ aka were na-akọ gị ọkọ ị mara na ego na-eme gịnị ego na-abịa Oga ya nwale ga muti kedu ka imere kedu ka kesa ya kedu kwanu ka mbazi si eguji eje n'aka nọ na-aga nkọma ma ọ na na-aga nkọma nwe njide bụ mbe nta ya bụ ihe dị ọkụ gaje afa mbụ ọmalicha Adigbo ya bụ na nke a bụ mbi na-esonyere m echefukala ka subscribe ọ bụrụ na ị nachara azụ nnọọ maka ị nachara azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma ka a na-aga ugboro na-abụ ihe ọtara ka gbapụ ọsọ n'ihi na oge adịghị ị mara abịa na omenala Igbo enwegasịrị ọtụtụ ihe dịgasị na-ekwu ụbọchị sọpụ ya Ime na abịa n'omenala Igbo enwegasịrị ọtụtụ ihe dịgasị iche iche mmadụ anyị bụ ndị Igbo kwenyere obodo niile n'obodo n'ụwa nwekwasịrị ihe dị iche iche ha mere gịnị ha kwere na ya enwere ihe ndị bekee kpọrọ asị na superstitious belief mana dịsị na ndụ anyị bụ ndị Igbo enweghịkwa m etu a ihe nwere ya bụ ihe anyị kwenyere na-eme gịnị na-arụrụ anyị ọrụ anyị jikwa ama ihe ọtụtụ ihe dịgasị iche iche n'ala Igbo ọ bụrụ na mmadụ amafee ụkwụ gị ịma nke a ọ na mmadụ amafee ụkwụ gị ị ga-asị onye biko machi azụ ị na-ewe akara aka m ịghọtara sị gị machi azụ ozugbo ị na-ewe akara aka m ịghọtara n'ala Igbo anyị ekwetara na mmadụ nwere ike anyị anaghị ekwe na mmadụ ga-amafe ụkwụ gị n'ihi na onye ahụ nwere ike gịnị iwere akara aka gị ọ bụ nkwenye anyị bụ ndị Igbo ọzọ dị ka ibe ya bụ anyị kwenyere na nwaanyị nọ n'ọmụgwọ kpaa gị isi ntutu gị na-eme gịnị dafụsịa anyị kwenyere na nwaanyị nọ n'ọmụgwọ kee gị isi ị mara na ịchọgo ka ntutu gị niile nke ị nwegoro enweme gịnị dafụ nwaanyị nọ n'ọmụgwọ anara akpa mmadụ isi ịghọtara nke atọ wee bụrụ anyị kwenyere na ọ bụrụ na nwata akpa ntutu mmụọ ka a na-akpọ dada ọ na nwata akpa ntutu mmụọ ị mara na tupu ịkpọ onye bụ nwata isi anwa ị ga-emeriri ome dị na ya anaghị anọkọta akpụ nwata kpali ntutu mmụọ isi etu anwa na-enweghị ihe ị mere gaa na nwata ahụ ji ọnụ ya wee kwuo sị emena ihe ọbụla o nwere ihe ị ga-eme kpụọ m isi m ị mara na nke anwa mee gịnị dị iche mana nwata a sị biko mee ihe dị etu a wee kpụọ m isi agakwana aga mee gịnị were mee uche nke a bụkwa otu ihe ndị Igbo kwenyekwere ma eleghị anya ọ na-arụkwa gịnị ọrụ ọ bụrụ na enwere nke ị kwenyere ma ọ bụ nke ndị bụ unu kwenyere na-arụ ọrụ ma ọ bụgo na ọ naghị arụ ọrụ ma ihe ị nụgoro detoro ya na comment section m ga na-eche gị ebe anwa ịghọtara nkwenye ọzọ anyị bụ ndị Igbo kwenyere bụ ọ bụrụ na ị nọrọ aka were na-akọ gị ọkọ ị mara na ego na-eme gịnị ego na-abịa aka na-akọ gị ọkọ ị mara na ego mana eleghị anya adị ihe abụọ dị iche na ya bụ aka ịkọ ọkọ nke mbụ wee bụrụ ọ bụrụ na aka nri gị ị mara na ego na-eme gịnị ego na-abịa ego nọ n'ụzọ were na-abịa ọ bụrụ na aka ekpe gị ị mara na o nwere mmefu ego ị ga-eme ịtụ gị anya ma na o nwere ego ị ga-emefu gị afịa gị arụ ọzọ dị ka ibi ya wee bụrụ ọ bụrụ na anya na-atadị gị ọ bụghị ịtadị ọ na-eme gị tintin anya na-eti gị na-eme tintin ịma na ọ na-anọgide ome tintin iji ya ọ bụ na aka nri gị ị mara na o nwere ihe ị ga-afụ ga-abụrụ gị ihe ọṅụ ọ bụkwa na aka ekpe gị ị mara na o nwere ihe ị ga-afụ ga-eme gịnị ga-abụrụ gị ihe ọjọọ ya bụ na enwekasịrị nkwenye dị iche iche anyị na-ekwe mana ọ na-arụkwa ọrụ ọ na-arụkwara m ya bụ echefukala na omenala ndị bụ ndị ihe ndị kwere bụ ihe na-eme gịnị na-arụrụ ya ọrụ ịghọta ka anyị na-agakwa n'iru n'ihi na oge adịghị ọ bụrụ na etito na-eme obere nwa ọ bụrụ na etito na-eme obere nwa eku n'aka gịnị bụ etito bụ hikọp ihe a na-eme nwa hikọp ọ na etito na-eme obere nwa ị nwere ike imeta akwa a strand of clothes ma ọ bụrụ ndị si bekee ka etu akwa dị ifula ị nwere ike imeta akwa etu ọ dị kịta tụkwasị nwatakịrị aha na isi etuta nwa eme gịnị akwụsị ịghọtara ọ bụ na nwaanyị mụrụ nwa ọfụ ịghọtara
ọ wee bụ na ọ hapụrụ nwa ya n'ụlọ wee pụba ebe ọbụla ọ nọ ọ bụrụ na ara gbubi ya mgbu ebe ahụ ọ nọ ọ mara na nwatakịrị ahụ emego gịnị ebegbugo onwe ya n'akwa ebe ahụ ọ nọ o were ọsọ mee gịnị nawa ara igbu ya anwa ebe ahụ ọ nọ gosiri na nwa ya nọ n'ụlọ na-ebe akwa ịghọtara. Nke ikpeazụ n'ụbọchị nke taata wee bụrụkwa ọ bụrụ na anọrọ n'abalị anaghị akpọ agwọ aha n'abalị ịghọtara anaghị akpọ agwọ aha n'abalị. Ihe m na-akọwa bụ ọ bụ na ịchọ ikwu ihe bụ agwọ enwere ka ịchọ ịkọ akụkọ ifo ugbu a n'abalị ọ bụ ebe na agwọ batara ya ihe eji ịkpọ agwọ afa Igbo kwenyere na ịkpọ agwọ afa n'abalị ga-akpụta ya bụ agwọ ahụ ọ ga-akpụ ya oku ọ bụ na ịchọ ikwu ihe gbasara gị inwe ike iji isi eriri osisi na-aga n'ala ịghọtara ọ gaghị akpọcha agwọ anwa aha ya bụ na enwere ụzọ esi akpa nke a ọgụla ka ọha m n'ọnụ ụbọchị nketa ya bụ na o nwere nkwenye ọzọ ikwenyere na ya maọbụ ndị bunu kwenyere na ya maọbụ ihe ifugoro mmadụ kwuru ekwenyere na ya gwa m ka m nwee ike mee gịnị mara ka ndị ọzọ na-eke gịnị mụta o nwere nke ncheta kịta nke a sị na ọ bụ na ogwu azụ gbado gị ịtụ ụtọ okwute were ya tụkwasị n'isi gị ya bụ ogwu azụ ga-eme gịnị ga-apụta ozugbo. Nke ahụ nke ncheta kịta anụnwa ịgwala ọbụla ka ọha n'ọnụ echefula ka sọskraịbụ afọ mụkwa ọmalịcha Ada Igbo. Daalụ maka isonyere m ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ ka emesịa.